Igbo ekele m ụnụ otu aka m si anabata unu na ihe omume OREJIELA joint. So biko were mmanya gị nke na-aba n'anya were ya with abacha ma ọkwanụ ka ndị a gwọrọ agwọ makwanụ ụgba were ya bịa keta nso ka anyị lekpu anya na stories ndị gbara na newspaper. Ngwa ka eleba anya na the paper. Ngwa le ihe gbara na paper. Police in Abuja arrest chef John Cosmos Govi for drugging his employer in his residence. And then luxury items worth 150 million naira. Ihe ụmụnwoke advice sị ha mara ka esi eshi nri. Ugbu a this man gara me employ chef. Ọma na the chef o mere employ. Ọwụ sọsọ nri ka ọ na-eshi. Ọgwụkwọ onye ekperima. That is shichara ya nri werekwe ahịhịa ịma ya eche ma da ahịhịa o ji na-atọ n'ode nri n'ọwụ kọrị ọma nọ nke ọ ga-enye ya ehiri ụra chef ezuo ya ohi. Ọ dịkwana mma otu ahụ because ekwu ihe kitchen matters. Ụmụ nwoke asị na ọ gbasara ha. Onye mmụọ nwa nwoke ọ gaghị ekwe asị ya ka esi esi nri. Ngwa lekwe ihe ọzọ gbara na pepa. Tinubu is the Biafra. Ndị Igbo have been looking for and fighting for. Dave Omahe. That is ọbara ndị Igbo ole akwafuola. Ọ ga-eji odere okwu a odrokwu dị ka Biafra na-egwu egwuregwu. Olotoshi
lete Tinubu anya ya yicha ya Biafra ndị Igbo ole kwenodiri nọnsensị dị ha ọ ga-akpa akara ọwụ devil maghị ọ ga-akarị ya mma ọ chọrọ igwu politics ihe wefu Biafra n'ọnụ ya anyị ma na President Tinubu onye nwa wụ Commander in Chief of the that's Commander in Chief of the armed forces. But Commander in Chief Biafra. Ngwa lekwa story ọzọ gbara na paper. 18-year-old boy, your Braco, has been arrested for beheading his grandmother in Ghana. Young boys na-aṅụ ọgwụ ike ugbu a. Onwe ihe ha arụga. That is every day. Ha na-aṅụ ụfọdụ onwe nke ha na-aṅụ ha na-akpọ kana nke ahụ aṅụcha ya ara na-agba ha adịkwa ka nke kana onwe nke a na-akpọ loud aṅụcha ya ara na-agba ha adị loud. Ile onye gburu gram mọde ohicha onye nwụrụ loud. Ọ wee emegide otu ugbu a asị ya bịa lụrụ nwaanyị n'ihi na ọlụ nwaanyị isi ga-ajụ oyi. Anyị ihe mere ụmụ agbọghọ wụ ndị na-agbọ ndị ara. Elecha ihe gbara na pepata anyị agaghị ala. Aha m bụ ọsọ ga-eme ka ọ dịkwa ka anyị ahụ gị. Nna bikozi n'uche